now is that now no COS here no on the highway to the Igbochi. We have tried. Ayetina time. Yes, I'm can see a live that time and equip COS here. All resources in Apple. Now my own side. Yes. All resources in Apple. Now my own side. Even though now some of the ezbu yes. Merife bar, Merife, West na yes, you gotta go West see Merife Konaga. You gotta go in terms of either by life fuel na generator, senya na asusi. Yes. We cannot deny them that praise. You gotta go. But time and everything, waja, even resources that Namuma do shocked at some point. You gotta go. One do shocked at some point. Otiri resources, otiri ego. Etikosi isi ono na emife, ono na frustrate effort madu. How many months down the train? Now, if I want to choose, on a short again. Okay, man. Police you go and the Bojeru we take your way. On a corner the final nail. Now, but COS na Nigeria. One day, because someone on jurisdiction to talk about this COS issue. I'm not with the Nigerian police. There's nothing they can do. There is nothing they can do. Yes. Okay. Yeah, the Mr. Governor. No problem, sir. No problem, sir. I will call you as soon as I end this program. Thank you, sir. Hey, what I go? Honor with them. Yes. Honor with them. Then no one on a UK. When anything on you, police station to Rebeni, how I wish if Mbani no on Aba. No, you got into any police station. Okuro and we go 1 or 2 things so me go maka DCOS. Chokomilo go say in email, Kelechi go say in email. Ndeni ne bujamata and isi just with spin and don't go say na in kunu megolu. Okuro go so gunu mkomelu. Yes, at least or engage go Madam Flo. How many times? They petition which ended TSS in Nigeria here. He has done things even more than Onamaho. Even more than Onamaho. He has done things more than Onamaho. Why me pay WhatsApp group on Ama? Kinde victims are there. But the fact is that everybody must understand that this case has to go as complicated as it is. So it will take time to find a way of resolving this issue and getting a lasting solution for this matter. In a shape, like this, let us do that. Don't expect wonders that you cannot perform from people because those people are not less of human beings than you. So we need suggestions. We need suggestions. Igbo class word that Okuro and Igbo has done something, but he still need to do more. Tell us what more Okuro need to do. Yes. Tell us what more Okuro need to do. Ndajo na ha yeje na police na UK because na ha man ifa ha melu no ni wa kwato he na ifa ha melu ni wa kwato he na government UK mari ifa ha melu na ha ncha ni na nda yeje nga yeje na nda ebunata yeje ya ebunata o nwere onye yeje me report ahụ personally na UK this thing ha na atu egwu ya eme okwiva chọrọ uko Okuro ọrịa bịa mee ihe ka e wee buru ife niile a wee bụ Okuro ọrịa si na Okuro ọrịa je UK bunata ụmụazị be anyị Okuro ọrịa ọka Chokomilo ha bie na UK how many years nwa akwụkwọ ọka ha wee malụ the nature of this case na UK ọka ha malụ the way to go about it going to the Nigerian community nọ na UK Okuro ọrịa a member of that community Chokomilo ha members of that community writing to the ambassador of Nigeria to UK or ambassador Okuro na UK or ambassador Chokomilo na UK they should be able to write to him more ana mejeni embassy ai nchonje na embassy nde Nigeria kita na Zambia yes ama me board Intercontinental Hotel here Nigerian embassy here na nke ndị India opposite ye ịgara Tanzania ịghọtago anyị maka ọdụ makido malụ ka ofisi ambassador n'onwe ya gogogodo
You got to go. Man, then I am Abbas in I not communicate with Abbas. No way this matter, Doketa. If you can't go through the ambassador, you have to go through the president Nigerian community in Zambia. You got to go. If you can't go to the president direct, a gathering Igbo ahụ ma na ọnụ na-eru n'okwu, ha communicate to the president, ha communicate to ambassador. Mana minus that, Abbas is accessible to anybody. You can call him, you can go to embassy, you can meet him. Oh no, this is not what Okwuluora will come to UK to come and do for you people. In and out. Anywhere you can work this case around the UK. If you know Nigeria, UK, we've got oh no, the second visit of Okwuluora to UK. No, miss here. I understand the name. People can say it in a more polite way. If I will phone go. So for now, what are you for now? Amulanya. Ola house no la no na study phone nacho. Okwuluora went to Abuja. It detained over there. Ekurunya before. Una na expect bu na ye detained for what exactly? If also when you will go on a position Okwuluora today in this case, you will still not be detained unless actually email intimidation. You gotta go. Unless not intimidate actually email. Let's not intimidate you. You gotta go. So when anything do strange around this thing, I just be online here to come and tell Kelechi. Now that video melu suppose they an apology video. Apologize here to Okwuluora. Apologize here to me. Waja and our team and the security people for undermining the intelligence of the security people. You should apologize to them. Yes. Acknowledge the fact that Nune F go up all this while. It is allowed. We will understand. We appreciate Okwuluora and we are ready to stand by him. Upe. No, it's not going to see what you fuck yes, but you just say, Brianna, you want to pick up. Only today. Catch him. You shall not work. To never work. In fact, I need to appreciate you, Okwuluora, at this point. But the Kelechi is going to Kelechi, I need to appreciate you, Okwuluora, at this point. Barely 3 weeks ago, you were mocking at Okwuluora. Now, very dark man called her out. Or put those who open a page here. And now, today, why you just no Jeshana Abuja Pota? Ogo say na Abuja Hojem. Nobody payment Abuja. A Pota say appreciate you. Pledge to help him now, to assist him now. Really? Or what shall you so? Give me a short video. If what you will make video, I call the short up will maybe live. A blue news of better life. Up will maybe live. Watch a blue news of better life. Up will name a live program. Other people a blue news of better Dioku. Oh, me sharp. Short video. 2 minutes 58 seconds. Go away. Dish out fake information to people. Very age they know Okwuluora pledge. Yeah, is that the story? Or if I would do story, or bring out the story, go to the page of Very Dark Man. Can you know the story? No nyaka at the complaints at the table here. Yeah. Or was you know na Okwuluora hana where no Okwuluora hana where that na the Very Dark Man established the number 1. No Okwuluora any wrong go melu if it's your essay. Now the only place on a blame Okwuluora by he deleted that WhatsApp group. And again, he also reasoned with the Okwuluora on the main reason pattern which we deleted that WhatsApp group. Yes, or reason reason telling you that being the kind of person Okwuluora had shown so or understand the Okwuluora perfectly well. And at the end, Ogunu don't worry for Okwuluora Meruna Okwuluora Adrone, no onye go Madam Flo, that all road should now lead to Madam Flo. As I round up this program, to really know that we have been vindicated and we will always be vindicated.
ọ bụrụ na somebody na support Okwuluora ndị Igbo since this thing ji wee bido kwurusie ebe ikwu ike na-ekwu on the right track. Okwuluora has not disappointed us after all. Ebe anyị kwusi ike on the kwu na the other side ya dị n'anya ịchọ ewe ha eji wee chegharị ha chegharịa ha chigharịa before too late. For every supporter of Okwuluora ndị Igbo out there, stand firm, kwuru gidigba, anyị kwụ on the right track, no checking, onwere ife na-eme, anyị kwụ na the right track. Yes, Okwuluora disappoint bụ anyị. Ife anyị na-ekwu na mbụ ọnya wife aka na-ekwu nyakwa ka the very dark man kwuru. The very dark man ekwugo anything do different. Ọ na-asịgo na Okwuluora sịrị that he will go to any length he will support. Mgbe the very dark man call ya out ọ na okwue mgbe ọ pụtara na ife okwu ife a Kelechi kwuru. Kelechi ọnụ ha mgbe ahụ voice note m play unu mgbe ahụ o tiri na that WhatsApp group emechiri emechi ebe ọ gwara ha na ọ ya anọlụ ndụ Madam Flo erie ego ha ọnụ na anụ ha that he will go to any length to find out that ka o wee fụ na Madam Flo refunduru ego ha. Ọ na-anụghọ ya na voice note ahụ play that time ịnụrụ ya. Then that was na WhatsApp group ahụ emere mmechi ịnụrụ that voice note. Number one, mgbe very dark man pụta kwuo okwu Okwuluora pụtakwa kwuo something ịnụkwara that assurance o nwere ife iji ewe mee okwu n'uzie na police nwa na police ịpụtazie chọzie ka ifuru isi weta ife ahụ Okwuluora na-ekwusi nwanne ahụ ga-abaga ya ekweghị. Onye meriri kwuo na-emerike, onye agbarụ kwuo na-agbake. Ịghọtago? Emeri elu kwuo na-emeriko. Akpa agha pụọ n'ụzọ. Yes, akpa agha pụọ n'ụzọ. Yes, they say that na Madam Flo na Okwuluora onye ahụ dịzi gbapụ mma. Igbo class word apụta nwee God. Soon Mexico ịma na mmehie interaction anyị na-enwe ndị mmadụ ruo ha na-abata anyị ada na-abata na ka anyị na-enjoy go that interaction. Ịghọtago? Golo ezi Igbo agwa ngoro ihe resist my page wụ magnet ka my page wụ magnet ka ọ ihe resist mu page ya wute ọkụ si na ya pụta ịgbacha abụrụ na ya abịasị na page ya na ya comment si ofu ụbọchị ya gbakwa ife ya eburu ịbịakwa comment gwa. Ịghọtago? Page m uwu onye ju ogwugwu ọṅụrụ udo ezugo Global TV iju ogwugwu ịṅụrụ udo ihe resist nwida abịa na page ya Monday ha matakata ịbịakwa. Ịghọtago? Ọkwengo bịakwa nkịta okwukwa ya edi drop kwa comment mana ịpụrụ since say na ya compromise go on our principle na ya dorozi straightforward na ya edo nka. Here you are now. Let's go Global TV where bife na-eme. You cannot run away from that. Page here where bife na-eme. If you don't follow this page, if you run at this page, now interact with this page. What do you gain? Can you gain? If I na-ekwu ka anyị na-ekwu since ụtụtụ ya ka anyị na-ekwu wee rukwa tata. Yes, mgbe very dark man pụtara Ukuru Ezigbo so wee celebrate kwenye ka anyị na-ekwu. In fact, you called me on phone. Guru, you called me on phone to laugh at Okwuluora. Kedu ife ngwa ahụ mgbe ịkpọ na phone agwa ngo sị Ukuru Ezigbo na o nwere ife ya eme and o nwere ife merụ. You people celebrate na very dark man kwụ nọ ya arrest Okwuluora. Amụọ m ife arrest Okwuluora na-atọrọ ụnụ ụtọ. Arrest Okwuluora. Okwuluora ozuru ohi. Arrest China ndị ohi niile nọ by. Arrest China corrupt Nigerian politicians niile. Arrest China ndị niile na-atọ mmadụ. Arrest chago ndị niile mere alụ by. O wee wụrụ arrest Okwuluora ka ọ ya wụ arrest go Okwuluora. Ana Igbo adụ mma. Arrest go Okwuluora. Ife na-eme adụ mma. Arrest Okwuluora. Maka unu si n'onwe pride. Ka ọ ya wa arrest ya ka unu feel yes na ọ na-awụ na. Okwuluora metife anyị ji arrest ya maka na ọ dọghị above arrest. Mana onwe onye ya arrest ya mgbe o metabụ ife anyị ji arrest ya onye me under our watch. Yes, onye me under our watch.
A broom phone, man, genuine force headquarters at Abuja. No never any broadcast. Yes. And I'm an under you make uncle. I'm an under you make uncle. Kuchu no dear. Arrest to Crora, arrest to Crora. Aya arrest to Crora. Detain no na crime or committee. When evidence goes not committed. That is what we are saying. Nigerian policemen, the case of this COS are not under their jurisdiction. Yes. Or not under their jurisdiction. Because if I a crime, Emeru na UK. Yeah. You put it in Nigeria. My anger will na Jega on a UK. Now, I don't know free. Of one on a kede, on a yanko coffee, on a yabako tray, on a yabako boss, on a eco key and after, on a national street, naked, on a day soap, no brother. Eh? Nkotali chance is a level. Eh? I'm going to end this program here. Let me go for engagement in work today. But eventually, we'll go now. At this point, we will not come. The final. Oku ebiri na Abuja oku si aka ebiri but no na because Okurora we work with Nigerian police and very dark man or what exactly? Or can the Nigerian police is a very dark man Okurora or can have UK? If I had a DJ in UK, only anything actually I forward to quarry to them on a UK and no UK push way according to the law of UK. So where around that particular case, here use standard in Nigeria to treat such case. Will you DJ treat case in the UK? No. You must have to follow the law on into UK. See treat case around this nation. If you don't follow it, any other way will be a way. The man filled with experience. The best way. I try to do way I will fail. I am mal. But that way we need the cooperation. The other go. A house divided away can never stand. And this is where I will draw the curtain today. Thank you very much. And my fans, my wonderful fans, my lovely fans, they showed massive love yesterday. The love was too much. But I'll still come to appreciate you people. I will even call names because to beyond what I expected. Igbo CNN, Dalo, Esibo Mother, Dalo sir, to beyond my comprehension. Atwa manya no ya day to. Amodun na fans nwere active fans. Eshogo nonde right on. Olejiri aboso. But for now, a woman can appreciate ahụ. Ịghọtago Mexico TV ozugbo na afro m nkeyu ngwa myself enyego m na akwadobe birthday wee nyekwa m na birthday ngwa wee nyego m na akwadobe na birthday orugwa na birthday m nyekwa m na birthday m ịghọtago even nke a self m na ebe broadcast anọkwa m ebe a ife batakwa ono gbanilo daalụ no hinne onye nke unu mekwala unu ịghọtago onye nke unu mekwala unu God will reward you people ịghọtago as a travels mma agbakwo as much as na egwu ahụ ekwe m agba mana mma agbakwo maka ife merụ nyaahụ lụrụ igba egwu ịghọtago ife merụ nyaahụ lụrụ ife mmechi wee gba egwu because na my fans celebrated me ofuma even my colleagues they celebrated me. I will still come and appreciate each and every one of them. The love was massive. I'm on news yesterday they travel but I'm very happy my colleagues they celebrated me. Yes. I put bata nnukwu nwaanyị ka ọ bata bifo anyị wee pịachie. There's this empire nnukwu nwaanyị.
I'm late today. You are welcome. It's Better late than never. Happy birthday, Nna. Happy birthday. Thank you. I really appreciate you. Send them this thing. Come here, go better happy birthday gifts. Come where you guys are. Oh, me got so phone on fear, I know. Send them come where you guys are. None of them celebrate Madam Borden to no problem. Thank you very much. Thank you very much. Dalo. Unu help you nwoke chọsịrị ịgba m saga na Facebook ike saga ada ọkwa m ihe m na-akụziwe ihe ba ihe ga-abara ha uru ha chọrọ ya iji ụwa chọrọ iji mee vidiyo yesterday mụ na Abel Damina na m bịa ka m mee explain ọ chọrọ ịgba m saga na m na-egwu okwu ụmụ nwoke jee pak so ọ ga-agba m saga today. Anọ na program ebe a wee fụ nke anọ na program ebe a wee fụ nke jee pak posturu wee mụọ. My boss, I'm on saga. They pack you boss on my Facebook. I'm a giant. Look at the saga now. Oh, Bob, your mother, maybe page in game. Bob, we are my own saga. I learned from him now. But I've been at the program. I call one for my. The other go. Yeah, exactly. Ijuwa ga-akpọ m na phone si m ka m na achọrọ ka m na mma apịa na program akpọ m na phone ya ga m post about me. Mụ na Ijuwa ya afụ obere oge kịta sef. Ọ nọ Nnewi. Yes, mụ na ya afụ obere oge. Sị na m na-ewere iwe na ha drag nwunye mmadụ na Facebook. Na mụ na ya adịghị. Abụrụ m data for people ọ ga-eme ihe ọ na-alaiki ọ drag ya ọ kwesịrị ọkpọ m ọ chọzie ka anyị hazie ya pụta na Facebook mee people aghọta kụzie ihe akụzie ọfụma ịghọtago ọwụ iji na-eme post iji mmadụ mee post ya ọ dị ka mụ na ya even that yesterday sef mụ na ya discuss kwa na phone mụ na ya discuss na phone so mụ na ya afụ today onwe saga ya akwa na onwe teaching mmadụ mere today aya gburu ife na ya na ọdambịa onwe ebe nwere problem with ife onye ahụ kwuru constructively engage onye ahụ ịghọtago. Ọ dị ka nje aka m namba before nchefu chere ka m wunye this thing before na-aga ihe ọzọ because ihe m bụ n'isi ka nkụ. Anọ m interview since morning so enwere m chance kịta ka m just mecha since ama m na ịnọ live but anọ m na video conference with some people since osi mmecha ha ozugbo before m gaa break ka m leme ka ga nọ live ka m nwunye ọka I think ka ebe a ka ị na-use Zenet ihe ọla ntị gị manage ya like that or it's just a gift na nsogbu. Thank you very much. All right. Our wife, your pretty wife. Very soon, I'm going to saga very soon. Mba. Say another side. If go can so yeah, so sure you can want the girl more of my because I don't want it there, but I need that lifestyle. Say ka hapụ ụmụ ọmarịcha nwa ma. Ọ mara ezigbo mma ọwụ na gị kwuru na ị hụrụ ụzọ ọfụma. She's very beautiful. Say hapụrụ nya nnọọ na achọbụghị m iji ewe egwu egwu. Eme plan with JPAC ka iju ụwa ka anyị gbaa your wife saga. Ebe ọ ga-adụ so that ọ ga-ada ụda. Ma ọ gbuo oge echi adịkwa oge echi. Esekpu ma na were ayị ụlọ. Nyakwa ka ji wee na-esosi ya ike na-ezu. Thank you. Na-ezu. Zenith Bank, come check you. Mana kịta ka nsendịrị ifuge mbụ. Mba ka check ka mmadụ ma. I just want to feel kita.
Kama ka nweburu this thing na hena. Enwere one okoko ofu na-eme meseji si na ndị Zion na-ewepụla ụmụnne ya na payslip. Na ya ewepụgo onye na payslip. Anyị nwa nọ na ihe niile na-asọpọt Zion. Ịmaka ndị nkogheri a na-eche akọtu every time. Nke a enweghị onye na-ekwuzi okwu Zion, maybe na-ada na-akwụzi mmadụ ọgwụ. Ọ maka na ife niile ndị na-ekwu maka ya mbụ mmadụ ole n'ime ha ka na-ekwu maka ọ ife mmadụ kwuru bute na-asara ya. Ịma na ha dị eche echiche ọfụma. Echiche most of our brothers gbagoro agbụghọ oke Igbo na ụmụ ihe a ha na-aṅụ meziri ha na-ezuzu ezuzu. They don't reason, our men don't reason properly again. Before nwoke Igbo adapụta kwuo okwu. I don't know. Ọ maka na these days n'ozi ụmụ nwoke na-agosi ikuzi go na those days. I don't know why it's like that. Ụmụ nwaanyị na-emezi ha nọrụ sef ha na-akpara ife ya afọ uru. Ọ ụmụ nwoke ya awụ ụmụ nwoke nọrụzi ha na-akụ asịrị. Ụmụ nwoke na-emezi ha nọrụ ha na-akụ asịrị. Happy birthday, my brother. Ọ na ike live video adọzi m. Ihe niile m na-epost na Facebook, ọ na live video ka m kwesịrị na handle ya. Mgbe onye ọ na ya atakwa eme. Onye ọ na ya ada eme. Check inweta ha na alert then ka ịkọzi ihe ọzọ. Just manage it. Thank you very much. Thank you very much. Ndị ụwa ezise mba ya bless kwanara m n'ụtụtụ ahụ. Apụkwana ya afa manage it ọ na pere mpe. Bless go m n'ụtụtụ a na ahụ. Ka ife na ya na-ekwu m akwụkwa n'afa. Bless go m n'ụtụtụ a na ọ bụ na afụgo. Thank you very much. Where do we go from here? Do we follow? Chere ka njọ meta. Nekwe na Okay, so where do we go from here? Mba ka njọ meta. Where do we come to? Who is Chokomilo? Come to ask Meta AI. Meta, please, who is Chokomilo? Who is Chokomilo? No, the latest email na Abuja. Nna go to that side. Only I said, do we follow Chokomilo? Come go ya come or get follow ya. So where do we go from here? Meta AI. Who is Chokomilo? Yes, Chokomilo is a popular South Korean snack food. Similar to a chocolate, covered malted milk ball. The name Chokomilo is a portmanteau of the word chocolate and Milo. A reference to the malted milk flavor. They are crunchy. On the outside, chewy on the inside, and have a delicious chocolatey flavor. Chokomilo is a beloved snack in Korea and has gained popularity worldwide among fans and Korea cuisine and culture. Okay. So, caption Brazil go see updates on COS. So, Kamjukoya, who is Okurora? Somebody Kamjoya, who is Okurora? I'm a meta or Monyo Okurora. Oh, it's a shaman de Baruru na Facebook, na social media. So, Adro Miyakita, who is Okurora? Neki way house salon. Oh, for even a WhatsApp, Facebook meta. The meta sam about Okurora. Who is Okurora? Oh, na Okurora the important now. Okurora ndị Igbo, whose real name is Emmanuel Onyeka Oko, is a Nigerian broadcaster, OAP, rhetorician, activist, public speaker, soccer analyst, and historian. He was born on
December 25th, 1989 in Enugu State, Nigeria, and has become a beloved personality. I love this. A beloved personality in eastern part of Nigeria and among Igbo communities worldwide. Okay. So next time, if you put on Facebook, trade dress. Jome say, where do we go from here? Should we follow important people? Come in the full life. Come on, say hengas again. E drop one gun. E pick one gun with style. Oh, come on, Korea. Oh, my meta. Gana WhatsApp. Again, John meta. No, na meta. Oh, that's I'm now. But even the good need to idea where pick what the one or that this one or ba. No take a guy go and then that so kita now each other igwa m okwu nche ke gị na meta award na WhatsApp ọ na-afaga adịghọ na meta etu aha m ibe na meta kita ajụrụ m ya who is this empire ha sị m it is possible that it is a private organization, at least aha m sound ka onye nwetụrụ sense. Yes. Or a gaming community or a fictional entity. Can you please provide more context or information about Daisy's empire? This will help me better to understand your question. Okay, so I do been popular. I come now, but member stage meta information. So for you not who is Daisy's empire. This is young home Goje maybe competition with Okuro and Digo. Because no man Okuro and somewhere and whatever. Of course. Na ya agba Okuro and Digo anya na ha wofu na ha ya agbanwe ya anya. ABJ interior dalo nso wadro sa. You ought to go. I did not say that Alice Traverse. I did not say that. Na ya agba Okuro and Digo anya. You ought to go ha unde on a chok ogwa. Na ha no Okuro and Digo on at the same level. Because now for meta recognize you. Ogosi Niso. So this is why you based on if nke na-eme the ikpeazụ a. Amagwa brief me, let me know. Ịma petition very dark man Udelu. Who is Anamabia? Who is ABJ Interior? ABJ Meta makwa onye iwu oni bụrụ kwa obere mmadụ. Akwụna ihe na-ajụ Meta AI. Who is ABJ Interior? ABJ Interior is a private limited company based in London that specializes in plastering. The company was incorporated on November 15, 2016 and is still active, very active. Meta makwa na ịdị active. The company's director is after getting on internet or negotiate Meta. Okay, BJ, who is also an interior decorator. The company has been in business for 14 years. So 14 years in London. 14 years. And provides professional and reliable. Internet AI provides professional and reliable services, including plastering, polishing, Venetian marble plastering, boarding, dry lining, external and internal wall rendering, tiling, flooring, painting, and decoration. Okay, BJ. Here are advance can mail and advance can mail so ABJ no Okuro. So if na Facebook na mmadụ kpọọ gị afa before ịsa ya okwu na Facebook na ọhịa na-emezi kịta before ịsa mmadụ okwu na Facebook ị ga search ya ma Meta onye ahụ ọ na Meta onye ahụ dị inconsequential ji nwa eme ya ignore mana ọ na onye nwere afa you can reply the person He's saying this is my second company for 17 years. Are you serious? That they've had over 20 years in the UK. 20 years in the UK. Yeah. Na Meta ebe aka na-ejezi ndị onye ọ na
m full page ya kịta nsa acha ya mmadụ ma ọ bara uru ka ọ dị ọwụ rifraf before mụ na gị na-eme anything before nsa dị ụka. Ndị a amaghị onye ka ahụ. Otu Ezugo Global TV nọ kịta anyị na-eto eto. Very soon, ọ mgbe ị ga-ajụ meta who is Ezugo Global TV ya sị gị Ezugo Global TV is a professional motivational speaker, a philanthropist, an intelligent young man from Nnewi in Anambra State. In the next 20 years now, who is Chokomilo? Yeah, Chokomilo is a chocolate candy or drink from Korea. Facebook. Go to Facebook if you join you this while. Like I so onye si na isi na-enwe ya ọkụ ya pụta bịa gbawa saga apụta igba saga megharị aha nwuchie gị ebe a nwụchiri ibe gị kwuda gbapọkpara eze ka ihe very dark man mere. So ode petition wee invite ya Okwuluora wee jee Abuja, mana ụmụnne anyị na-eche nọ Okwuluora bata Abuja echide ya. Okwuluora wee jee Abuja ka a big guy ọwụ. Ezugo Elochukwu Ezike, this woman you too pride. Ị ga-eme ọ na-ịchọ ka m dị proud. Number one, you need to go and learn simple English. Ọ nwere ike otu iwe onye Igbo were Igbo dere m ya ka nghọta ya ọfụma, because grammar guys mba happy. Mba ha block ya. Okay, I'm very proud. I don't hide. I'm very proud. Azima entertain. Again, with full pride. Or English language so look for another thing you can say, okay? English. Ahama entertain uzinde doka hana page. Maybe how eva wopu ozugbo. Go. So, Owelu Abuja ajọ ya ajụjụ ọgbacha ha ife melu. Just 5 minutes. Ọ gaghị na-abịa biko ewela iwe gwa nwunye gị na nsị anya m 5 minutes na ọmụ anọ 5 minutes ọsọ na ị na-abịa n'imechego wezie. Okay, so after the questioning Okwuluora jee na Abuja ịghọtago wish na ụmụnne anyị na-eche ka asị na arrest Okwuluora detain onye mana Okwuluora jee na Abuja jụọ ya ajụjụ onye information maka ife ọma maka COS gosi ha even effort niile o mekikoro maka ife gbasara dị ego, and it ends there. The very dark man pụtazie na page ye wee brief ndị mmadụ ka movement yes ka ije esi wee do ịghọtago wee gwa ha na Okwuluora bịa ajụcha Okwuluora ha na-apụ nwekwa interaction na Okwuluora gosiri ya report petition o dejere ndị DSS gosi chat ya na Madam Flo na honestly na for any problem Okwuluora ndị Igbo nwelu with this okwu na the only mistake Okwuluora ndị Igbo melu owo he delete that WhatsApp group, and then honestly na nyanwa nyekwalo the reason kpatalu Okwuluora ndị Igbo ji wee delete that WhatsApp group which no from as nation Okwuluora ndị Igbo as onye ada achọ nsogbu n'ọnya kpatala o ji wee delete that WhatsApp group to avoid problem. So they have decided to work together with the Nigerian police. Then we issues open to Madam Florence, which is why they see. But Madam Florence, ya refund on them mother ego, them mother or else that she will learn the hard way. So our happiness is number one against interhanation. Okay, so finally, very dark man, kita matago do to Okwuluora make a petition already. Yes. Involvement anything ego na dioku na onye ji ego niile ewu Madam Flo and the Oceanel go actions ye niile na to Madam Flo. So n'ebe ahụ elechi wee pụtazie ịbịa mee video wee hapụzie apology video ya eme we appreciate wezie Okwuluora ndị Igbo. If that na ebe onye achọghị ndụ na appreciate you. We appreciate your
I block some page, all these useless pages on Facebook. I block them. I never that mafia. You a copy of that only this just few minutes. He said, "Any day me, I know video connection to just 2 minutes and the shortest video. Women are since this COS issue. Send the other woman on phone and Jimmy life back and make you. So why na kita na today okwa ha niile kpọrọ m iyi na Facebook because of ihe COS a ha niile bịara dokọrọ enmity because of ihe COS a afugo that na as in kedu ihu ha ga-eji kita na-apụta na-ekwu okwu na-enye people advice ndị niile nwe platform decide iji platform ha drag okwu. How do you think when you come out to address ndị Igbo tomorrow they will listen to you? If for wisdom, ada akote ya na akwụkwọ. Amamihe, ada ekete ya n'ike Chukwu na-enye. Inwe case with somebody or any information na social media about somebody. Wisdom demands that ni mere investigation. Ogodo na gị na onye ahụ na-eso okwu. Make your personal investigation. Mata nke we eziokwu, you understand? Yes. Then weigh option, know how to fight. Either you stand with the person or you know neutral. Because if somebody needs to fight against something you are not sure of, only can backfire in order to ban a problem. So people should be careful. And I'm happy that Okurora remains a man of integrity and no disappoint high. That I'm free night for him. At the end of everything, we can still raise our shoulders up and say, Okurora, you did well. Hey. Odogu nakana. Senior sister Carol B. Tell me to try head them down the first. Senior sister Carol B. Get him. I put in Papo, Goofy me. Yeah, okay, mana Carol B. The meat who didn't mother correct woman. Now, Bambo, no feed dear. No man need this shake you now. Oh, because I don't make a Justin D. Carol B. Dia. Would you be a joy when I walk out Yamutu? I'm on more about your Tapolio G. Delta State, the area Musla Delta, na village. I'm I'm telling you, they took care of him as Ogo. No, get back. Vacation and your time we can out and all about their vacation. 1 year. Senior sister Carol B. They did empire. Ị na-ege nwanne Kora nke toru Kora the senior sister ịma nke ahụ dị very reserved ebe ka ị ga na-anụ story about that guy ịma Kora amaghị ka esi agba saga that one na akpọcha kọọ ma otu o si na-eri nri oricha ya aracha aka ka onye agụrụ ọ naghị eli osi nri ọ bụrụ mmadụ ọ naghị elizi nri the man like ndị oji even notice na nwoke a like ndị oji igbe ibe ka ọ na-amụ ọ wee ebe mbụ ọ dị mkpọsi a ọ sị na ndị the man like it because all man a na-azụ ụmụ nwaanyị ndị ojii ka ha na-worship ụmụ nwoke ọ ihe ọ mụtara na Delta State so na ọ capture black women ọ ga-manipulate nwu ha and ọ na-aga for ndị na entertainment industry ọ ga-awụ ha ga na-agba ọ na-apampazi ha with love ha na-arụzi ọrụ ha ya nwa nọrọ na-eri ego even school ọ gara aga as a chiropractor ọ nke ha na Kora alụ ka ọ ga-adị school Kora bịa kwọrọ ya ụgwọ school ya na-agba na-eme that man the mean the man the mean mgbe o ji wee daa ibe ọ dị na ndị na-ekwu ibe nwa ọ dịgosi na ndị na-ekwu positive and negative things about ha na the things should get back to them in Jesus name.
He wasn't No, on no, the no, Delta State. O jeri amusu na Delta State. onye akazi ndị oji mana denis o nwere ebe ka njụ anyị ana m ede igbo si eme program ka m wee bata mana ebe o opportunity bụ ịbụ ya ajụwazi Adị ede m emezi program, adị m eme unu niile avoid. Ihe ga na-atụzi ụtọ mgbe. Haji Monday ha ma wee pụta with iwe na nke esebu wee na-eche ịma na ya ezugo ndị a mere anyị alụ ịma mgbe nwoke arapụ karị nwa ka ọ karị na wee mụọ nwa opu n'ime mmiri na shawa pool ndị a jide karị ya egbue wee tugwu na ọ bụrụ ibe a rutiri n'obi wee mee ụmụ nwaanyị Igbo wee were anyị were akepụ bọọlụ ọtara anyị ọgba ana m edede zizede Facebook ga flag page Brazil go nwe ihe nka igosi na mgbe kọna Jizọs di ya buru ya n'isi ya ike ya niile pant eghere onye bupụta di ya na-asị na Norway decent man buru nwa nwaanyị ya n'isi ya kpọdo isi n'ala buru ike ya like this nwe ihe zoro ezo ya nwa nwaanyị a na-ebu ọ dara asị mba nwaanyị na ọ sọrọ mba no their flag zero those pictures ime ghọtago so di ya bịakwunyekwuo ya support maka ọ ma na ego na-apụta enwe problem nna enwe amaghị m ọsọsọ m nwa na-enwe ka other people anya nwee my page ada m eji nwe ya ba live video ọ na-eme gị ezugo Harvard ebe admin akaụntụ gị onwe ka ọ na admin akaụntụ gị na Facebook echeta gị change ọkwa ị nwere anọda admin akaụntụ ka m ji wee bata ebe a now ana m abịa ị nwere two admin akaụntụ one ka ị na-use one ọgawa aja ma ka Facebook shi akpa agwa mepee another profile na Facebook normal profile ọ bụrụ page you can mepee na aha nwa gị or your second name another one profile were this admin na mee that one admin this is na-akọwa meji na my profile nji eme ife a wee na-amanage page m mgbe achọrọ m ka o nwee inwe 2 or 3 different admin accounts gụnwa nwere access to 3 of them in case ọ bụrụ na ị chọrọ ịbata live with nke ị na-use na ọ bụrụ na Facebook na-enye ya stress i switch to the other admin ji abatakwa page gị na-arụ ọrụ ihe na-arụ okay emesịa ọ gịsị nke ịgwa nka m mesi m ya mee because the page ada m eji mee live video for 7 days now admin account that admin account apịachie ya you've lost your page ịma mbanwu na page gị again. Okay. Ngwa ga ana m egecha bivu na-ekwusi ka mbata bịa maa anyị njakịrị obere wee pụkwa. Mmụọ na-afọ apụ. Mmụọ kwa ihe na-akụziri ụmụ nwoke na-aba. Ọkụ ị na-ahịa. Ị na-atry mana ịmagodi nkụzi ibesi na one side. Agwapugo m gị before ị na-ebia general. Mba mmanụ ụmụ nwoke n'idi ebe ụmụ nwaanyị nọ. Ihe mma sọsọ ihe ụmụ nwaanyị n'idi from men. Fọkụ ya na-emere ya general. Ị na-emere anya ọ na-ada one side ma na ha ma ya na-ada n'isi. No balance. Iji wee hepụtara Monday ha ma jee paaki adọpụtakwara nke fọ mgbede ọbụla nke na mma ya apụtabụrụ ana m onwe ka okwu m nyaa mana eje m a ga-asịrụ dị kọmentị ebe na-anọ ya ha ma nsị ga ndapụta ya nke gbara iji ụwa ara asị m ya na nwoke na-akọmpe gị na mme ya ihe ga-emechere 12 midnight kpacha ya aka ebe ohi o ji wuru nwe ka ọ kwụrụ like this si ya call your mother on phone. Nke a jidere ije ụwa ịmasị ihe nọ na Facebook they don't know that Facebook needs to be a bit controversial. Ọgụ teacher inye advice like ịgwa ụmụ nwoke that don't compare mother and wife. Ịghọtago onye ọna nwere ọnọdụ ya. Respect your wife. Mam dia preach well like that. How man comments, mam drop ya. That is the way your secret is. They may have something. Now, maybe don't worry. I'm going to comment. Okay. Can't see. You understand? Let me see that. Maybe on social media. On when they are about on the about today. Fatinye video without about nwere na watch ya. So already aganya even mụ dị against you see me na personal attack. Onwe try correct mmadụ. You try na attack, go attack. But attack shouldn't be personal. Apo be direct no bog. Kobo na you gotta go to the baba na family no sewoku.
Man, I know to I mean, and try pay Monday hammer, but I pay Monday hammer based on that thing you said. All the best thing. Give one way your tricks, you know. If you watch a Monday hammer, you want so about 440 yesterday. Ma pretend as if you were me, you go why or watch it. No one get with you. May post immediately. They drag him with a bed. I mean, I'm a pastor. I'm not a pastor. My birthday, girl, my birthday. I'm not supposed to bed. I mean, I'm there defend their bed. I mean, I'm there defend what's in mother. I don't be defending the pastor. On your not to go with the niche. It's dragging. So, Madam Sunu, who continue on Monday Hamon Piana, let's go to Pian, please. Nah, even on more and I try to around up because they will move outreach in you got today and the Wodoloke school in Chorega Wasa. Okay. The outreach, I will just say TJ. Oh, outreach, because over of outreach, you can charity always go and win. Thank you. Thank you. It's not far. You don't make go get a foundation. Go my bed, you carry an essay, go so one guy said they will 2,000 naira. When is your birthday again? I send them If you were with our open Okata, send the animal birthday present. The happy birthday. You're going to get happy birthday now. Bless him, I have no silver and gold nor this one. Even well blessing. I have given you the blessing what I have. I don't have silver. I don't have gold. I don't have the other one. God will bless you. It's so hard over if God's blessing. Bless you. If you are come to bless you. Because of ego money. And when also in a Goku blessing, can't blessing. Say Mary, yeah, because Mary a birthday. It carried up week. Let's go, my man. What now? I am a guy. That guy said, was in my birthday. We push you. One guy we chat young well 2,000 send the album. Chai. So 2,000 I am totally and live with Gobelog and my Bacalia, my BMF brokers of footballs. Can go Nah, Mawat Rogan, the mother Piameta yesterday. Hey, nah, are you serious? Because even to program and make it up. From since you went to this program, not at and all majority one anonymous. What do you was him nonya or nonya? So every mother a talk come. Man, also needed. And when we kiss you, no, when we keep out nonya. So every mother. If you go more up, no, I didn't. Not to that. Continue on. I don't know. Let me come to West Gambia, on your hammer. Magana made a video. What I made video about Salaman near my junior sister. I will never try it. Man, try. Let's come with opportunity. I can go never go on account to my G. They're gonna have a 60,000 or 59,000. Very soon, no, 50,000, 80 something million. How? Going 50 something thousand now. As a none of 59, kita for very about 60,000. That's if you public fund, the way he carry social media. Oh no, Facebook build one community. I want you a big man. Keep on doing the right thing or maintain your lane. Are you saying that Carol B didn't make the right thing? At least apart from this, I that lady na bambo. Apart from that, secret of content, you are a content creator. Apart from me, water, Maganam Managim and Edra water. On our voice, we catch you. Was we to see Kamala Pamalo, but they want you
No, meche my chest self. Even no, So didn't go there minimum cable build. Yeah, The only thing no sympathy. Listen, the only thing I believe that our people love to sympathize someone. People put on the man they make we no that even the man battle say nyamaka. Chera na mabia. Mwa kana content creation am. Koro Bid is a content creator. O megi half for. Can you create if one can na do? If you create we hear na watch na like. And what that's even a watch. Get the last day in the page that girl go that do one fool. Honestly, I never seen a look up. Cameraman, yeah. The money cameraman now. Actually, me cameraman. I'm one I go to the home. Sincere. Sincere. We better. And I'm not going to camera. Oh, see every camera. So the things are more so much. I'm going to actually got and some respect. You question where. I'm going to move on. I say, but the attitude of the bad. About to say, can you over? On order for one, your child, moon years, and one. Other for so many and that and mega child. Your child will Koro be the one your child that would Koran away, would Koran. Give my content creator. You can never grow, but I don't know much. We are here, Tracy. Angela, what I'm to on every day at Facebook. Each one put on that man police open. To go, well, to look at the Diego. My phone, before made you a penny phone, the goon, you were brand a panty, and no man, and a blue. Oh, now I'm very good woman. I don't care. I'm going to do that. What I on our brothers in Siki and there's an Ekeki, we go sort of here now, but before we and do God is God will be the sister. God will be the sister. Okay, but no one you work on now. I'm your child. I'm better. You are Maronia Japunia George. On your tongue now, okay. Oh, even can I do now on your boy, your child, the show on your bro, something going. I put them on you, I put them on my can work out. When I actually give up in anything, because I am moving back. My whole gene made that thing, Makana. Cora the two, Cora the Rostobon. Oh no, me, it's a stubborn lady, eh? Stubborn person. One well, this stubborn cowering man had the runner. Oh, a lot of things, oh. He has done a lot of things with the children. They're against the law. Cora can happy at them. They're enough. You file up for full custody. Once one you want a full custody, push Eggy out. Or tell her even Maguma, your thinkable and all that. Imam access to the person. And court got banned not to mention whether direct or indirect speech about the person. In Ozelo. Let me be sincere with you. Before we man first wife, the first wife of Pariese now. The first wife dealt with him. All the same character. The woman of Doria on your channel. The woman of Doria Van Van. All your Mezioji Dizikita so okay because all man. We have with a fellow white woman. In Africa, is a man, I got a hell and I got. Unuchakwa catcher after Cora, friend, young one, you'll meet after Cora and can't make at work. No dress for Cora. It's okay to take that one. Chat again. Onion car fake, your imitation cob. Or to make a Cora man, my happiness now. Just in after me as somebody the wicked man after somebody the mean. Or somebody got toy you with or rapid got free. So and they man most in your child modium more and no one has the only opportunity to pass a surprise. Any advice, yeah, cool down when so because of those children. How do you want yourself? We go they demand for I don't mean support, open us the sabotage no mas na camera. Karen them about on a Barbara home page now. Video to remove them if I home because Park and on that age. They are still on that age. So I'm an actor of an camera work and they make good content. On all the blue film or any blue film on only room good content to the man who her mom her bills again because one ever watch ya. Yeah, hey, so. Man, I'm going to even a mad good. Even a for mature people who go sense of reasoning.
and ụmụazị aka dị under age ụmụazị are age for their capture things. So the best thing she can do is to iwepụ the ụmụazị mere content ọ na-eme gbaba ọtọ for ndị na-enene na before na ọ nọ n'ime mmiri na-amụ nwa di eji kamera obere nwa ya the first doctor o nwere ife dị difficult na n'ịkpọpụ ụmụazị afọ the camera. Okay, mana one of the highest way she grow na social media or family content. If we na struggle to grow na brezugo anything mo nwa kita na nwunye gị dị ime afọ ime na-eto iwere nwunye gị with pregnancy na-eme content nwa mụọ nwa na ọda ị ga-afụ speed page ga-eji gbago ịghọta. Family content with ụmụazị doesn't matter what you're doing with them ma egwuregwu ma na-atụ swell and eme nke anọ people na like ya. Oh, he grow Angela Nwosu. Oh, if you Jenny Slims and go Eaglet. Okay, if you KO family, name them Hakanko. In a content dinner wine with Omazi, people na watch apart from comedy na house. So I really had difficult because each in a showcase Omaka, maybe for Haga Park or birthday party and all those things. Views he get away alone within 24 hours, he went 1 million views. My name is also her own video alone. You know, went 200,000 views in 1 week. So all the thing. Yeah, you are right. If people man, you good content, you got what? You home, you all got the man now. Mananka panting a bra and Kenny Kenu. And the last people carry Amara Babu, where you want for on our Babu. You got consult on your lorry. Man, really not, but matter I didn't on a page carry. I'm a Karen, where you was not boy of Makora. I because I can't imagine myself watching them it's all the sentiment way teacher. Open at the thing with good conduct. Even if Facebook could flag out, open a good conduct. Let's be sincere to ourselves. Facebook flag in here now. Facebook doesn't flag. I page enough a web here. If I want a pitch, I can now pitch ever on a bagage or teaching a page for web here. Because no way right manager now most of her this thing. Sometimes he use all her work, all and then manage page I call all her attention or her managers. They would all her reports here. Facebook apply there. I want report here. No way right manager her course there. Just like even like that the freeze kita video that the freeze on Ibu. Immediately if that the freeze a flag and if you don't remove it immediately if this thing problem Facebook. All right manager. So what run academic manager in is even anywhere no come more come on I complain about etosha emepo we man no even work like onye gwa working like that if I ever problem with like mana ka ngwa eziokwu 80% of ụmụ nwoke 80% of ụmụ nwoke ịghọtago enweghị ike support Kora Obido. If you get disagree mu isi na ibu ụmụ nwoke like no ọ bụ na na-eme na nsuso ọ na-adị mma mana nke ịdị na-eme ọ dịzia cheap a na-agba ọtọ ịbam si na ọ na-asọ oyi n'anya ịmakwana ọ nwere ebe ya na-enwuru anya nne na-abụ n'ebe nwaanyị nọ na-arụ nwaanyị dosi n'ovu na anyị kpuchie anya ya mba kenti Ngwadesis ka ezigbo o ji eme nwoke ọkwa ife a wifu nwoke laikere ma ga ife o ji eme nwoke kwadozie ije n'nwaanyị onye jesi show dị nwaanyị ahụ mụrụ yes oye pa ya jesi dulu dị ndị anụba mana maybe nwoke na like ndị ha na-eri ka ọ hapụ iwu public food ka ezochie gbana n'anya ofife a ka ọ bụ ife ejesi oyi anya ka mgbara ọ bụrụ na I'm not in support of her dressing o ịghọtago mama adịghị onye m dị against bụ mmegbu a na-emegbu ọ gwụcha n'ebe m ji bata na ya nwee ihe ọzọ ihe a nwoke onye ọcha feel na ọ ga-emegbu ala na African woman that is my own stand ọ bụrụ maka her dressing ọ bụrụ dressing adị m 100% against the way she dresses
ụmụ nwaanyị nọ na try yo 59,000 na-ego igwe mgbagbu ego mana ị mara na ọ na-aga nnọrọ otu a nụma ebe akwasị ga ebe ndị uru nwoke ọ na-afụ ka mba esi eme project because even if ezugo ngwa watch ya ife akwụkwọ more than 80 million na ezugo this page anyị nwesịrị na jee watch ya ụmụ nwaanyị anyị na-akpa bidosi enwe ọ bụ na fa nwee followers fabụlụ 20,000 or 30,000 28,000 or 29,000 bụ ụmụ nwoke the rest bụ ụmụ nwaanyị but watch ya anyị nweta na ụmụ nwoke okwu ibe na-asọpọtụ anyị ka ebe ụmụ nwaanyị nọ onwe ebe ọ ya bịa nene ịkpụala ka ị ma mma ọkwa iru ma tibosi etibo ma isi Ezugo adịghị amụ ndị ha ma onye ka ọ ya bịa nene na onwere ebe ya ebe onwe uru anyị ba ọgọrọ isi Ezugo dị ka Monday ha ma iru ma tibo ka ọ ya bịa na onwere ebe ji ya eme mana ụmụ nwaanyị na-progress so nnọkọta na-asị nwaanyị na m abụrụ nwaanyị nọ handsomeness niile a na n'iyi just ihe obere ala kịta ukwu apụta ọkwa nna ịhụ nwaanyị ma yiwe ara iche na ọkụ izi iyi dị ara ọ dịghịkwa izi o ụmụ nwaanyị na-eme good content they are making money and they fan kwa followers a lot of them nọ na social media anyị na-afụcha na but one truth we need to acknowledge is this ụmụ nwaanyị nwere advantage in life more than ụmụ nwoke iburu moto na-aga na bus stop na-asị man ị na-ene anya ebe ọ na ndị mmadụ enwere ike ife gere gba brek jụrụ ya ma ọ ya aba mana enwekwa ndị nkwụsị ebe ahụ ma nwoke ma ndị nne nwaanyị kasịgbo nka ị na-echetazi na-eji ego wee nụ mana ifugo nke a techa makeup n'iru dịka esi na mọchụwarị pụta ije ozugbo gba brek 59,400 and something dollars. Almost $60,000. By this Within time, ebecha na ọdịa Nigeria golofu ụlọ ebe 150 million unu a na-asị na Chineke gozie onye chie nri ka ọ jelụ na mmadụ debe o jewa n'obodo amamobodo o jewaji ọrụ ma nke Hawaii onye kwu na ọ bụrụ the money that is the event is na unu kere anya ha ma ọ pụta unu na tiketi ọ gba wee jebi ahụ $200 and something. Onye ka ọ na-agwara ewu ụmụazị chere na m abịa ọkwa ifu imepe GoFundMe account ihe set target okay you set your target until you reach that target you cannot take the money. God need take your halfway, you take here and close down that particular GoFundMe where they go give for ya and they stop all the donation. You have to go. Oman no category open like this. The ego na bata in withdraw some name travel. It doesn't work that way. You have to go. Or that work that way. So happening hand the mother na ex-husband dia ma ihe nda nne egu mana even the mother na-ekwu ebe ịma na ajụjụ ka nna even the mother na-ekwu ebe a kịta ahụ na ebe ọ na n'ogbe ike inwe n'ego imeki trip to Hawaii ruo ebe a rie ego nwa aṅụrị ego onye ka eji aga Hawaii Ezugo enyerịta onwe ya nsogbu onye ahụ senior brother akara obi dị hapụ onye $1 million igwe wee bịazie na-agwa ndị mmadụ nyere ya aka ka o wee were ego eji wee jee child support ka ọgọdọ ọkwa n'ebe a wee ebe ndị mmadụ nọ wee na-enwe ọrụ ogbe nwere ego plan vacation na ụmụ ife ịghọtara kedu ife ọ na-agwazi ndị mmadụ nyere ya aka ndache ka nkọwalụ gị ihe o ji agwa ndị mmadụ nyere ya aka before nweta ma this man first nwoke a try go 3 times for full custody file for full custody 3 good times. Onwe mgbe a na-akpọrọ ya ma ndị a na-abịa akpọ nwa na US CPS ka gịnị ka a na-akpọ ya constantly the man ji the opportunity any of them file a full custody nke ọlọ file a ga-achọ lawyer. This girl spend go more than 100,000 according to her n'ịkwụ ụgwọ lawyer o lose home ya ịghọtago and this man chọrọ file a full custody because ọ nọrọzie n'ụlọ kora na-akwụzi ụgwọ nwa ịghọtago. So this girl decided not to go court again. They go na west for court. No, you also can walk and that she won't go to court. No, her tomorrow go to no water. No, me atafu because she's building the future of those children. Kahawe number 1 no na US. Kahawe ego haja go akwụkwọ until her go child they okay stand on their own. She's planning for the children's future.
Okay, maka offer na this ladies now or choose spend the shish again for lawyer. You na drag ya the man will be like Ogawaja said all the mean. Ego na enwete ka ọ na-achị ya na-aga to court so that you won't have even money to pay the mortgage but we can lose go even more la house because always in America they nye mmadụ second chance. You know the mortgage will cost in ways you got to go so disgrace. So this girl decided that this man is frustrated that she will use her money, they her lovers, let them support her to fight for her rights immediately. What's up like this? Oh, in community in here. Can you do our own? I may meeting now. So put that I thought you be one can give a time for that or get to try brace to go up tank here. Okay, it's good to have maybe the Muro Divan, even not true. I don't more. I don't know to do. I don't want to do man. So some more. Well, money up. Well, like let me see back when you want. When they have to blow out to animal bumbo. Ah, you so woody. You got to have now we gonna never like can you face a program for today? Well, less ba. Ndo tume nwechasị mo ayi rola na ayi adi very get 10. Mana ema gona pama ka believe kwa na spirit. O nwe ga esigbu less ba na chi agwazi asu aja na nke ayi kwuna ba ghọta azikwa ya. He need just ndo dogu 20. Iba akwa tọrọ gị 5 million ọgwụna. Ọ mo dị nke enwe mo dị nke hapụ nke. So nke kọrọ na Facebook maka Facebook. Ana me kuma ka aside $10, $5, $1, $20, $50. Ọgwụ na ha nwere ike iweta. Mana ị nwere odogwu kale so jide nke iji. Mụ na ume enwere m followers, enwere m ndị mmadụ, enwere anywhere. Esugo mụ na papa ya dị no ụmụ nwanne m ndị na-esonye anya ikele ụlọ dịrị isi. Ọ dị ka m abata change the topic ka m ma njakịrị change the topic. Okay. Otherwise, is disappointed. No more ham on the hammer. Which and I'm there. If you can't on the hammer, I don't have a live video. Most can I am my Jacqueline, man. I made there than a page. You must see a live video. Don't wear more in the hammer to you know. I wouldn't know. I was going to bring you on camera, I'm never live video. So you need to know me lose case. Maganega, I don't know where I bought it. I only have to see what was. Ọkwa Justin and Nanya go Justin. Nwoke onye and Nanya. Onye and Nanya is just oh teachers carry even na obeki na US. Nwoke aifu. Unu ka ya tuegu na tuwa na ego nke aka mbido. Onye amfugo nna anya. Nanya anya n'iru. Maka ọ na-ekwu ibe ọ na-ekwu nwayọ. Ọ sị na ọ ka clear air for the allegation a na-ekwu ebe asị na a na-asị maka ya. Hey. Good. So Janu mepe bank account ebunu ya na atere card na ego ejigide call because o ejigide call to Tilumbo so ya boss from US. Ọbụkwa na no US ka ọ nọ nwoke ama ndapụ ya aka. Nwoke onye happy ya. Onye enwere ike ịnọkọta otu zuo ike even one day. Ibi ejima na onye admin no na reply comment in inbox na comment section ọ na-akụ ibe onye ọbụla na-ede nke what to reply no reply ya and nye good reply. Isi na tonda ya gbagbu ya si nya bluzo gbagbu ndị bụ unu. People don't report good comments so if you na comment section or report all this you know onye study go me odo na support ya but adema support ya based on if on na the lady no based on sikupu ụmụazị from social media nwaanyị je mere ibe na eme jogodi ịgba ọtọ dị egba ndị ya na nwere ebe nji ya eme but sikupu ụmụazị onye ọbụla zuru ike content na enweghịkwa m ka ị ga-eshare onye na-eme family content ọdụrọ right ụmụazị aka pempe ọdụrọ right ọ bụrụ na eme good content we support that like ọdụrọ easy like that ụta m nọkịta na-asị mother ọnụ ụmụazị ka pere mpe juu na be m na-arụ ọnụ live video maybe content m dị ka nke kụra every minute anọ m live ọ bụrụ na m na-eme video na-epost ịnọrọ live onwe ka ụmụaka hapụ ịgbakwute n'ime live video gị ghọtago in between. No, that is not even my. When you can agree, if I know the best you can do, you make that content. They should go to garden and sit. Let us plan for the future of the children. Or about the money. In which that money destroy your families, which not good. So if you need email or or whatever, or to email the content you or whatever, but then I got in general.
Oh, we're not yourself. Jack it web that Ezugi, but we were Jack and a police back na Monday Haman a Chena. Jack then I could about them. Can we give your own program about that one? Comment here, Jikeba. Jack moment of the live program. It's my live program. Maka police fan I handle so can join there. On the program. Yes, I put on a memaga, not just Kabapu time if you were a young boy, because now kids in a handle about well, JJ, and your border, but may vote at the end of the day, who was there, the 10th man who go. So I in the above. Something I know. No, correct in the model. Live program on Friday number for correction. In case of the video to a man next time. People way to handle it. You know, because now if I have a case on my table, I handle very well. I'm not going to go bribe. Was not a very dark man. All that is going very well now. So, correction. So Friday. Man, the Magagansia put the FIA before Friday. I forget the program. I want if you had do them because only I come. Koesugo. Never anything. You know, so many people. Over the sentiment or the sentiment in Ayo, Keme. Or they can this guy now open about the guy here. A man of a tender apology to us. Yeah, a tender apology to us because no the sentiment in Ayo Fabico, Kaiman no tua, Rapu no tua. That this guy was if I at last is it. But at the end of events you go playing game, I can go the guy who know from Ezugo can see here. Or Subazanga, Madame Flo. Get ready to give these people their money. Or people are not overseas. Better put DJ peaceful. Magazine Zimbabwe man, do as ya Nana Senator go influence Zamoba before I give it to Zimbabwe man because now imagine to Zimbabwe man in any go money. On go opposite flow lead to the man. Now if you run flow, you know about flow, now what I go in Zamoba, I put you ending where go far. I'm do difficult. How we what if funny. How personal issue to arguments. They don't like a personal issue. Fanchani, if I know any proof against Oprah, including a jacket, my man. Funny, I'm with Fan Oprah and with personal problem. Exactly. So, if I use the opportunity, I will fight about Oprah because of that personal problem. COS educate we're going to pay Oprah and email eye service. No worry. Go on for House of Assembly. Blackmail. Oh, English. I'm a jack is English, yeah. Emotional blackmail. Emotional blackmail. Memory card in my brain. English, you know, where do we go from here? Gordon. Right, so bye. Thank you very much. Bye. No, stop saying now. Very happy. Go. Thank you. Bye bye. Mama had since last year. I would have done better, but it's okay. Thank you very much. Bye bye. Okay. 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 Bye. I draw the cutting here. Okay, when we can make other things. Sit down and meet in a platform waja nambode or anywhere. Can wake up your book COS. You see, eh? Go I greet you all.